Nwoke bụ na ya bi sị mụ na anyị ga-agba ndụ onye ga-echi ite ibie. Ofu nwaanyị asị mụ na ya nụrụ di o na di etọli ọfụma ọfụma ịghọtago. Ya mụọlị ụmụaka ya bata mụọlị ụmụ na-anọfa na-akpọbili. Mana oge ọbụla na ọ na-enyeju igbo ngị afọ na-eselufe okwu ịghọta na ọ na-eselufe okwu ya chụrụ ya gbogo ya chụrụ ya gbede ịghọta bọsị ọ ga-enye ya enye na ọ manye ju ya afọ bọsị ya ga-ayọta ya ayọta nya ọka nya gwaka na-eche na a na-ebido ise ya bụ igbo ngị o ịghọta na bifo ya ga-eji gbalị ife na-emenụ na-esesigolito. Ọsị m ihe a dị n'ili enu telitin na-eselu ha okwu. Ọsị bụ ka amụsịalị ụmụaka o wee kazie njọ. N'ihe a ka ayọgideli biko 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 ntelafa amụba ụmụaka mụsịa. Oluzie kafa mụsịala ụmụaka ọkazie njọ. Ya yọli agbogo ya yọli agbede ya yọli agbogo ya yọli agbede n'ike agwụgie. Ya wee na-asị ya na ihe ọ na-eme kịta na ofu mgbọsị na ọ ga-epushunye n'aka nwoke ọzọ. Ya adụkwada surprise ma ọ bụ na o pushunye n'aka nwoke ọzọ. Ọ bụ ịghọtago. Ọsị ọkwana ya si bọsị ya gwalịa ihe a na di bagidele mba bagide mba bagide mba. Ọ bụ ịghọta na si ya begelizie arụ ọ na-asuspect ya etu ọbụla anyị esi na-eme ọ na-asuspect ya na nke afọ abụrụ nsogbu ya agba ya nkịtị mana ya na-agwa ya all the time ife abụrụ ife a ga-eme for the rest of her life ịghọta na o mechasi anya jee chọọ toy ya wesị ya na ya chọrọ toy because na ọ bụrụ na ya chọta toy na o nwere ozi na ọ wụzikwa toy ahụ and na ya na ụmụaka bi na ọ bụrụ kwa abalị ọ na-ada vụvụvụ gịnị ka ya na-eme ya achọrọ m ịchị ọchị mana chee so gwara ya sị ihe anụwa wee mesie. Ọsị bụ nne na ife ejiri wee chọọ toy bụ na ọ bụrụ na ya nweta toy na ịmagolo na ife a na-eselofe okwu mgbe ụfọdụ di ya na-akpọ ya olosho na-akpọ ya akwụna ịmagolo na-agwa ya okwu ya na-amaghalị na ọ bụrụ na o nwee ka ya si wee chọta toy afọ ụmụ ya wee fụ ya kedu ụdị anya fa ga na-enye ya kedu etu fa ga-esi wee gwuye like o nwere ife ekwuzili ga-abụ ife ha ga-ebelieve because na fa bikolo na ịmagolo na ebe fa bụ nwere space ya wee jụ si na ọ na-achọkwu ka o mee ka ụmụ ya believe na anya dị ya n'elu na ntị dị ya n'elu ịmagolo ụdị ha mụ na ya ama mmie. Ọsị bụ na ihe na-ewute ya bụ na n'eziokwu na di adọrọzi ike mana ọ chọrọ inyere onwe ya aka like ọ chọrọ ime dị editing to improve no ọ chọrọ ime editing to improve no ya yọli agbogo ya yọli agbede n'ike aja ya agwụghị o and normal n'ihe o mezili bụ na o jezi jee gote nwa ọgwụ na-abụ o gote fa na-abụ welie nọ ịmagolo ọ dị a ka adụ happy o wee sị ya na ọ chọrọ ka fa gbaa ndụ onye ga-echi ite ibie ya wee nebie ya wee sị ya o maka ozugbo o kwuru ihe a na nna ihe bịala ya n'isi ya wee sị ya na ife ị chọrọ imezi bụ ka ikedozie m nyozi alisi ụzọ ị chọrọ ịma nyọlụsi ụzọ. Ọsị bụ na nke ya na anyọ kịta afọ agbara ndụ na di ya chọrọ ịma kedu ka ọ ga-adụzi ọ bụrụ na fa gbaa ndụ ya wee sị ya na ya ma mmie na tụbanya ga-eme ya hapụ this marriage no ife ya ga-eme and na ọ bụ na o mere anything about this na ya ga-achọba ụzọ ya nọ mmadụ ka ya bụ na ya ga-achọba ụzọ ya nọ nwaanyị ka ya bụ n'ọbala na gị a na-arụ afọ ịghọtago no dị too much na ya si na nwoke ga-akwụgide agụ anụ arụ. Ọsị m nne na ike kwụọla ọtọ gwa ya na ya mara ife a ga-eme na ya nọ n'etiti mmiri. Ọsị bụ mana di ya abụka ezigbo mmadụ na this man abụka ezigbo mmadụ ịghọtago mana sọsọ ihe kọrọ ya bụ ihe a mana ya nwana ya dị too young ị na-efe esi ụdị ihe a na-ewerigede stem na o nwere ife ọzọ dị ga-eselu ya na this man ịghọta na ya mara ife a ga-eme ili nne ka a na-akọlụ m ihe a na ifele na-eme maka na ya mara etu a ga-esi ya mara onye a ga-ajụ na ya mara onye a ga-akọlụ ya wee sị ka ya wepụta ya ebe a na ife a chọrọ ịma bụ ụmụ nwaanyị ọ bụrụ na ị nweta onwe gị n'ụdị ọnọdụ kedu ife ị ga-eme ọ ije chọta enyi nwoke gị na ya na-abọ ga na-akwụ na-ezolu di gị na-epiogharị ịghọtago ka ị wee nwee kedo happy maka na ya dọrọzi happy mgbe ụfọdụ na ya na-emesi ka onye ala
Konya kwelu na vovovo to idi ekwu mana ihe abụrụ ihe a ga-emenwu n'ifele na sinso uwe ya na-emetụnụrụ onwe ya aka ma afọzialụ ibido kịta bitubo onwe ya aka wee wọlụ toy ka a ga-eyuzu ịghọtago and na ọ bụrụ na ụmụ ya afọ ya na anaghị emeghe bọsị afọ ya abanye bikos na enwere ike ịgbaghala onwe ya maka na ụmụ ya erigo nne na ka onye hapụ die keke a si ahapụ die n'ọgwakwanụ ife nwoke a melie na-abụghị sọsọ ihe anụnwa ka onye hapụ die ka wee do happy maka na ya ma like ka asị ejidere ebe ha na-amịghalị die wee chụọ ya ịghọta na ka onye nwelu nwayọ jeje na hapụ die ka onye sizie na-etu n'ọlụ na-enepụ anya ya dị 36 years old ya nọzalụ n'otu na-enepụ anya ebe di ya ma mmenwuzi ya nọ n'otu n'ala ya agbakwu ya n'ọnya ka ji wee na-asị onye gbala ihe nwere ike ime ọ bụrụ gị kedu ife ị ga-eme biko na ya need this thing regardless na ya chọrọ ka mmadụ mara onye ya bụ mana ya need this advice ya denye na comment section maka na ọ ga-save a soul save a family maka na etu si gbatakwulu na ya nwere ike ime anything at any time maka na the thing na-agbazi ya ala kwa abalị etu ka a ga-esi ya adaghalị ya gbaticha anya agbatighalị ife na-aka ewutekelichie bụ na di ya chọrọ ime anything and na ọgwụ di ya na-eje egote aṅụfa ji anọ n'ọṅụsi anya ọ na-eku ka onye na-achọ ịnwụ and na okubeduto afọ this guy n'anya ọ dị ka ọ na-achọ ịnwụ na ya chọrọ ịlụzi this guy ịghọta ka ewesị na nwoke nwụrụ n'elu nwunye ọṅụcha ọgwụ ọ na-eku ume ya na-apa ntị ịgbagolu ifudat na nwoke na-achọ ịtụbu atụbu ma still ọ manyeju ya afọ ya sị ka ọ gara ịṅụ ọgwụ bife ebidocha ihe nwa a na-eme mberọdọ ike agwụkwa ọsị m nne na emetụrụ onwe ya aka ịmara etu nwaanyị asị anọgide emetụ na emenụrụ ya na afọziala ije weta tọghị kịta bido mebe ụmụ ihe anwa and na mgbe ụfọdụ na abụ onye na-eme ifeleri nne na ama nkwe dịka di eyuzie duto na ama express chọọ onwe ya ọfụma duto na ifele ya na etu esi wezi ya na bụ decent somebody like etu esi wezi ya na amagharịrị nne ya mụrụ ife a ga-eme so nwanne m ọ bụrụ na ị ga-esi osi a gwa anyị filo na comment section maka ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ